Zion nnukwu headquarter Lagos. Ndị a na-achị bute ebe a ọbụla mgbe ebe anyị nwere ọmụ draga bute iro na the two road leading to the place ọmụ tere ebe ahụ before mmadụ anaghị abanye. Mgbe anyị banyere ebe anyị nwụchiri ozu mmadụ pọ because ebe a ka a na-eje ndị egburu atụfu ozu n'ebe a. Mgbe anyị bịara ka anyị kpochasịrị nri na today ebe ahụ bụ one of the ụlọ niile ndị mmadụ kwuru echara ya. Ụfọdụ nwecha ụlọ kwụsị ka ha mara ego ndị gbapụrụ na ya. So ihe m na-achị bụ ụlọ bụ ihe na-achị ime ihe abụ ihe ọma, both spiritually and physically. I'm still talking about ebe ahụ na Lagos, ebe a Zion nnukwu headquarter Lagos. Ndị a na-achị bute ebe a ọbụla. Mgbe ebe anyị nwere ọmụ draga bute iro na the two road leading to the place ọmụ tere ebe ahụ before mmadụ anaghị abanye. Mgbe anyị banyere ebe anyị nwụchiri ozu mmadụ pọ because ebe a ka a na-eje ndị egburu atụfu ozu n'ebe a. Mgbe anyị bịara ka anyị kpochasịrị nri na today ebe ahụ bụ one of the most developed place in Lagos. Ebe na gọvanọ Lagos abịara ebe a oge anyị tere iro iro ndị Lagos steeti atụ n'anya si ihe m na-erụba n'ụkwụ na mba ka m bute n'elu. Ụlọ niile ndị mmadụ kwuru echara ya. Ụfọdụ nwecha ụlọ kwụsị ka ha mara ego ndị gbapụrụ na ya. So ihe m na-achị bụ ụlọ bụ ihe na-achị ime ihe abụ ihe ọma, both spiritually and physically. I'm still talking about ebe ahụ na Lagos, ebe a Zion nnukwu headquarter Lagos. Ndị a na-achị bute ebe a ọbụla. Mgbe ebe anyị nwere ọmụ draga bute iro na the two road leading to the place ọmụ tere ebe ahụ before mmadụ anaghị abanye. Mgbe anyị banyere ebe anyị nwụchiri ozu mmadụ.